announcement agmele auta ndo akụba na-eje ele ọnwa a na-ele ọnwa a na-ele ọnwa asaa yes before me announce awọ nke elegata mgbe mbọ papa m apụta ha guzo taa ha ele enyinyoro ha ha mara time ọ bụ but ọnwa ka nne ji ama ọnwa isi ọnwa asaa ọnwa asatọ mgbe ji na ji anyị kawala a na-eke ji dowe ya ndị ka a na-eri eri a ga-eji eme nri m ji and nri m ji ga-awụ na August time na ma ọ bụ ụbọchị ọbụla ahịa anyị mụnyere and otu ka a na-eji eme ndị mmadụ invite otu ka a na-ejikwa eme ndị mmadụ invite maka iri ji ejikọ some parts na-eme but ugbu a dị ka some join ya n'anyị but ndị na-eri ya n'ugbo ya ọ na-ama ama na ụbọma wụ ọnụcha ụbọma aha onye eze nọ ebe ahụ first ọnụcha ụbọma bọbụla o riwere ji a ga-ama na eriwere ji then gị buru mma bịa emere nego gị burugwe mma bịa ndị ọgọgọ jikwa ala enyego otu ogbe ji geje ala a ga-eri nri a ga-asụ ji asụ a ga-egbu ya wee a ga-ahụ ka a na-ahụ n'ọkụ yes maka nke a na-ahụ ahụ ka a na-ebe ụbọchị ahụ ana is a must na as a big man ị ga-ejiriri ọkụkọ rie ji onye ji so ọkụkọ si ya wishi akụ maka ji wụ ji ejiri mara ndị Igbo ọya wishi akụ ọkụkọ awụrụkwa isi akụ bụkọs onye ya na-enakwa aga anyị Igbo nna ma ahụ bụ ego miti ha ji asịrịbe ji anụta nne ji eme ọkụkọ ka nne ji iri ji bụ a na-egbupịasa egbupịasa ị ga-ewe furu ọkụkọ ahụ ịwacha ji yes ebupụta ya for the whole community ofu ọkụkọ chọkwa na-egbu abụọ a na-ayazi ya aya yes atụkasa ya enwere isi ọkụkọ enwere ndị community ma enwere ndị na-eri isi ya na akpịrịkpa ya anyị wawụ ndị isi anyị na-eri eko ya enwere ndị na-eri abara ya onye gburu ya na-enwe ogbugbu ọkụkọ so onye ọbụla gburu ọkụkọ ahụ na ndị mere nwere right a na-enye ha egbuo ya a ga-ahụrịrị okenye mma ọkụkọ aya ị ga-ajọsọ gbuo ọkụkọ hapụ ya mgbe ọbụla a na-aya a ga-akpọ onye mma aya were ya adoo ihe awụ ọkụkọ eji rie ji for the whole village, for the whole community. For the whole community. Yes. I'm yachaya. Monyo nzano dia yachaya. Edowe na mpa. Ndu ndi shino obodo ahụ ga-ewere eko ya. Ndị ga-edusọtara ya nụ ewere apata ya. The other village ewere nke ya. Ndị ọzọ na-abara ya ala na onye dị mkpa. Ndị ga-ewu ọdụ nwa na the community ewere isi ya ọkwa ya akpịrịkpa ya. Akpịrịkpa ya ọwụ ụkwa ya. Unu nwere ike iji surprise. I mean no Uzinomi KMC. Ohe ugbo nna ma gbupịasa ya. Gbuo egwu gbukwasa ya. Ọkụkọ nke eji iri ji. A ga-eweta ya na tebụl taa. Anwacha ji. Onye ọbụla dịcha ji ya. Ya. Ihe wụ particular ọkụkọ. Any village nwere ka ha na-eketa. Pass ọ na-eweta. Yes. Mba. Ọ dịgote gị nọkọta bụ nwaanyị eri oke ọkụkọ ma gara dị mkpa n'oge. Any village mapụtara nụ were oke ọkụkọ ha ga-akwụ ụgwọ 10 times.
a ga-ebere kpọwa ele ndị ụmụzi ha bịa were oke ọkụkọ ya ga-ejikwa testọ ndị na-ewu kabinet bịara dị ya mara mụrụ ga-ewejọ ya amara ihe unu ji wụrụ cabinet members so from nna nna anyị ha ka nna emeka ruo taa our guests nwere ike celebrate outside but n'ihu my palace ya ka a ga-anọ wuru ofe ọkụkọ ọhụ ya ịma mgbe mba ahụ wụrụ nwata na-anọkọta ugboro anụ tụgị iti n'ofe ọ wee richa nri abịa gụpụta anụ e were mma bee ya ewere otu eji etọ mmadụ ọka a na-egbuzi anụ n'ahịa mba otu ọbụla eji weta anụ ahụ etinye n'ofe echicha ya onye ọbụla akịcha onye ọbụla ya ericha nne abịa gụpụtazi anụ dowe na tebụl kee ya papa were akpọ onye ọpara kwedara so otu anyị ji emega egbe ya ka anyị jikwa eme ma anyị riwe ji anyị rie ji ofu ọkụkọ a ga-erezi afọ ọkụkọ ọwụ for the village for the community unu weta eko ahụ enwere ka 130 shi na my village wetara eko ọkụkọ ahụ a ga-ahụsụ onye okenye nọ ga were rie irite n'aha anyị ndị ke ụdịla ka agaghị enwe anwa n'ụwa were ụkwụ ya ma ọ were abara ya so otu ka m ji eme ya mgbe ọbụla na-eri ji every year a na-eme by August time anwụchụrụ onye eze ndewo anwụchụrụ kọrọla anyị akụkọ miri emi ka ihe rụtụsara aka buru ibu anyị na-ekele gị na otu esi wee gbaziere anyị na-asịkwa o nwere nke ị kpọrọ mmemme agba agwa kedu ihe ọ pụtara i kwuru na unu na-eme agba agwa but ikwu gị ihe ọ pụtara ihe ọ pụtara wụ Sọnde nke na-abịa echi ya menye na orie ọwa agba agwụ ke village m a na-eme emume a na-emere ya emume yes mgbe ụlọ mara otu ahụ yes ịma yesterday wụ orie enweghị ndị ga-eme emume echi okay yesterday wụ orie aga taa wa afọ echi wụ nkwọ enweghị ndị ga-eme agba agwụ na my community every Sunday ọ mụnyere n'ahịa unu na-azụ a ga-emere eme ruo Friday yes because ahịa na-respect ahịa a na-azụ orie ma orie ukwu ma orie nta a na-azụkwa afọ na-azụkwa nkwọ bọbụla Sọnde m nyere n'orie yes ebe m si ụmụ ozi wụkwara ndị isi na echiwu Sọnde ya wụrụ orie ọ agba agwụ ka aja yes ya eru mgbe o ruru na Sọnde ya mụnye ya ga-eweji afọ asụ ụmụ mmiri mụrụ ma ha ga-eme agba agwụ ka ha